Igbo ekene m unu. Onye Jack Nwamba na nwa aga n'ụbọ na ndị nwoke na-abịakwa ya ọzọ. Ezi aga Igbo dị ikwu ogene. Onye na-atị egwu na-aba azụ na ya ka ọ dịchara. Onye na-awa awa ga-ebugazi ụlọ na obodo bịa hụrụ ihe oyibo mere ihe oyibo. DJ S Shine Best. Jack Nwamba na-aga na-ebu ite ụbọ. Ndị egwu mụ na anyị kekwasịwaba anyị. Anyị kekwasịwaba anyị ezi aga Igbo n'oshi mgbe owu ya. Jack Nwamba na-agakwa akpọ ite ụbọ. Anyị gakwa akpọ ite ụbọ ndị nwoke na-abịakwa ya ọzọ owu ya. Hengem, hengem, owu ya. Hengem, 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 owu ya. Ndị egwu mụ na ihe na-eme n'elu ụwa. Ihe na-eme n'elu ụwa ya bụ anya jiri uju ahịa owu ya. Ụmụ Igbo be anyị na ọka mgbe ekwekwe omume ịma na ibubu akarị aka mmọnwụ nwa gara nwa ụbọ na-egbokwa mmọnwụ shi nne Aka n'ụgbọ wee ji aka ibudo akpọrọ ogene gbarịbịa. Ya na-eje gị Nwamba bụ ndị egwu ọ na-eme. Ihe na-agwa ma onye egwu juru ụzọ n'obodo. Emenu keje n'afa. Ayaman. Ịma na o nwere ndị ji ego n'obodo. Ndị a na-ekwu ekwu, a na-ekwu ekwu, a na-eme eme. Ndị na-edozi obodo agbapụ mmiri. Akpọrọ na-eto ogene, okoro na-eto ogene. Hengem, ayamam, hengem. Hengem, ayamam, hengem. Ayaga go mma, eje n'ụka eje n'afa. Ana m asụ Igbo, kwere agaba ya egwu na mmadụ. Ibibi ito itoolu, obodo adịgbo egwu n'obodo. Agadi nwaanyị na-agwalụ nka ya akwa. Ndị kọmisi oji mkparịta ala ya ọzọ. Chibe ekwere ihe ekene mmadụ ya. Nwa gara ụbọ, ihe wee jewe mewu, anyị eburu ụbọ, eje aka Nwamba, anyị eburu amara ụbọ, ọmara ya na-ete, sabịa nkwu. Chako na mana na dem. Mokako na bana bia mo. Okena karu bi community. Sai. Sine bokiti cha. Sine bokiti. Obo kan ikebe. Anu wero bi mo ko ya bo. Umi boko kan ikebe. Arobina ko mo nebe o. Aroshi mo ko mo le ti eku. Mo ka mo ko kisi. Kete bi ya lo ko pabo. Uchi ya ko mada du bo. Ko se na bu bi ba fu nanya. Oju wo ko ọba ni wada. Anu wo lo bi ko de. Ko sa ro ku ba kan oju anu. Ade mo yi buru di am mamu. Aro. Mo ko na so mo di de do fo. Go to be kiss when you dem mo. Akiba. Tamilu li so when you dem mo. Ego se go ko bulu mo yi. Abo kale ta
olóòṣì chakwaro wago na gani yo chako Managing Director, CEO, Prince Timo Interior Designs, youngest contractor, Prince I don't make a room. I got to do the I got to go to Guma. I'm already fetching. Do I like it? I don't believe what you have. Do I like in the room? I'm already fetching. I like you put the boot. I'm going to have a everyone is Yago. I got to the mom. Go to put a second. Ọjà kan ló bí emu bukisi baby ọmọ náà ń gbọ́ ngbọ́dì náà gbàgbé ọmọ lọ́yẹ̀ jí ibi egwu
echi wetu odogwu ngwongwo dị n'abalị mana ngwongwo dị n'abalị ngwongwo dị n'abalị eruo n'ọmụma ngwongwo dị n'abalị kacha tutu odogwu ngwongwo dị n'abalị chifu agụiyi ngwongwo dị n'abalị agụiyi n'ọmụma ngwongwo dị n'abalị eke yọkụ mọni ngwongwo dị n'abalị yọkụ mọni n'ọmụma ngwongwo dị n'abalị mana ngwongwo dị n'abalị ngwongwo dị n'abalị ngwongwo dị n'abalị ngwongwo dị n'abalị akele ngwongwo dị n'abalị isi mmiri social club ngwongwo dị n'abalị club of Nigeria ngwongwo dị n'abalị club anyị ije mọnụ ngwongwo dị n'abalị ndị isi mmiri ngwongwo dị n'abalị ndị ngwongwo dị n'abalị ngwongwo dị n'abalị ka eje ekele odogwu ngwongwo dị n'abalị alụsi ego ngwongwo dị n'abalị ụmụdị ọka ka isi eje ngwongwo dị n'abalị alụsi ego ngwongwo dị n'abalị mana ngwongwo dị n'abalị ọga ngwongwo dị n'abalị ngwongwo dị n'abalị ngwongwo dị n'abalị ngwongwo ngwongwo dị n'abalị jenjenjenjenje ngwongwo dị n'abalị jenjenjenjenje ngwongwo dị n'abalị ngwengwengwengwe ngwongwo dị n'abalị Jakarta big man big problem. Lekwe kola tu ajomo. Dalia Jakarta aro. Mona kulu migu. Dumatu ologu ona waya. Ogele gona wakala. Dumode muone si kwadu egwu. Dalia Jakarta. Akwego gina tu amosu. My mama tell me say kule waje tu ego. Oni gogo. Imano wele go na tu amosu. Italian Jakarta. Yemenene nuwi to wali wako. Le wako lelele. Ujuma tuolo. Ufuloke mwabala kona mwa. Le gumo wari fide. Money na woda. Italian Jakarta. Abuse kwa mune kulogi. Arab. Ujuma tuolo. Madu keja kambi ogo. Kale mogo. Mwana waya. Wale bogo. Dudu bode. Mwale si bogo. Wale wewe. Ehume. Ijuwa mo. Mule bote mwana mojuno. Namrabawa. Jakarta leku mwangu. Mwabianuwa. Mule. Italian Jakarta no nothing. Leku mwangu orifide. Mule bote mwana mojuno. Namrabawa. Jakarta leku mwangu. Mwabianuwa. Igowe. Kambubawa. Udumotuolo nonye nesi bukono. Akwa mwule. Adale mogo. Mwana wawya. Kilige. Kambubawa. Ọgba jeli na nwoke. Mgbiriboke nwarobu lago. Obodo janụzọ. Mwana wawya. Mwule. Mwu Jakarta nọ n'ọgbegwu. Ọrụ gode kwelugo. Onye na-esonye nwere ikuku nkọnụ ga m na-ajụ ilige. Onye ka na-ekwu mmadụ ya. Onye abụkwa nnekwu mmọnwụ. N'ọkwasị CEO Jakarta Foundation. Alụsị nwere obi eji ego. Ọgịlịga ka mbụbagba. Ududu mọkụologwu ọ na-agwa ya mmọnwụ. Kairabagwa Jakarta lekwu odogwu. Nwa bịa lụwa mwude. Igiligi mulibo tiegwu mumujuno. Kamabagwa abụsịkwa mụ na agụlụ egwu. Nwa bịa lụwa mwude. Jakarta kwalime ka m kụwa. Udumọdụ ọlọ ka m kụbakwa ka m kụba. Mgbelekwa televiji egwu m ịnwalekwa. Ayomi ogogogo ijuwa bụ nnekwute. Kamabagwa onye dịka na-etirile egwu mgbe dị mmọnwụde. Ma mkpụbakwa Jakarta na-egwu odogwu. Ọgbajeja ile mụọ. Ma mkpụbakwa tele mgbelekwa. Udumọdụ ọlọ ka mgbelekwa. Egwu mụ jeli mbe debego n'ọdịfide. Mwanụ ka mkpụbekwe. Atale mogbo. Mụọ na-agwa ụya mwude. Mụọ na-agwa bụ jakene.
jagata ogelega polela uego italiano bia ilego monde italiano nyele uego mwele wala tulogego yemalewa ududu matuolo akwa mwado keti atandi ogo magano mwelewa ogelega ijelebe buomo kamrava kwa ogbe batali wekumu ogbelogun namu wale muwesi mlibo ti egwu onye ụmụdunu ekwununu nano ya bụ Italia jagata n'ọkwa na-egwu odogwu na mgbọbagwa ọkpọlimu ugwu eza mlibo ti egwu na mgbobekwe nọsi mụ jidera mgblegba onye ụmụdunu egwu nọsi gbanudemu yede n'aba niile mana ọkụ eziokwu n'ụlọ atalebe ọbọdụ mmụọ na-agbawe ndị eziokwu chidi mma ya dị ọgwa gị si n'ọgbaka ebele mụ ya bụ okwu n'ọdị n'ụfọdụ egbe ndị nsọ ogelega televi egwu mụ na-ara mụ igiligi ekwuru na-emela okere ndị mmiri nọ n'ọgwụ ọrụ ịmalekwa nwa rọpụ na gụdebe na efanịchaba n'ọgwụ ọrụ amrabakwa kwache di na nwoke mmalekwa ara mụọ na mgbụbakwa ijelebi iji egwu ọkwanụ ga-eji aga ndị ọkụ gale Italia jagata mmọnwụ n'ụbịa ile mụọ ma ngụbakwa arọ mụligbo ji egwu onye ụmụdu n'ụmụ egwu n'ijela bịagụ mmọnwụ atalemogo mmụọ na-akwa ụja ndị ifaguchi wee niile eziokwu n'ọnọkwu ya na mbọ maka na ebugbago na-eje agụ mụlegba na-ara nnekwude agụbagwa onwere onyinye mụchi webi ụwa Italia jagata ya bụ nwa rọpụ na agụ mmụọ na-emelụ mmemelụnụ ka mbubekwe ya mele mụchi wegwa gị unu soro kwanụ mụ onye sokwanụ omume bụ n'ụga mmiri ọ sị na gbagada n'ụgbagada ma ọ bụrụ ọgwụ agha ndị mmụọ na-ekwu okwu ịnwalekwa ijelebụọ agwa egwu mụ ka m na-etinụ mọnwụde ododomọdụ ọlụ agwa egwu ka m na-ekwu dị ogelega mgbelebe egwuo mụ agwa mmụọ ka m na-ebele ọgbaje bịala ụwa na-ekwu mmọnwụ odogwu na-eti na-egwu Italia jagata oke dibịa ọbala tule ihe akpa n'aka ọ na-ere mmiri nwoke mụarọpụ n'agụ jagata egwume egwu ọgọ jagata dị egwu ọgọ jagata ojele egwu ego jagata bịa gbala emewu obodo jaa n'ụzọ mụrụ na-agwa ya na jagata nọ n'ọgwụ egwu Yedamosu n'ezigbo ngwanụ na jagata galiga mosu onye na-agba nwa gbaga n'ọdụ nwaligbo bụ igbo gbagali agwalụ ịmalekwa rudomodu olo mụ jagata nọ n'ọgwụ egwu ogelega mbuligbo oti egwu agwụegwuru ka m na-egwu arọ ọnwụ Italia n'ọbịa ilemo aga na-emelụ bọisi ife odogwu ogelega rudomodu olo ọnwụ ara n'ezienụ onye na-eme ka m si eme Italia jagata amadụ n'ihi emele mọgọ ụmọgọ bịa yiri egwu ị naghị ebunye m moto ka mgbawa Italia jagata oji ya bi foundation na-eme ọgọ Italia nụ na-egwu odogwu ewo arọtimụ arọtigwegwu ma gba mara ududomodu oludodudo udemegbu ụmụ monde ijelebi ije egwu mmadụ ga-eji aka ndị ọgwụ monde ududomodu ụlọ agwụegwulu ka m na-egwu mgbelegba ọnwụ jelelekwa mmọnwụ dumada na chinenye n'umemụlụ ịnwalekwa na-enwanya mmiri uju agwụegwu mụ ka m na-etizi n'elu dịnụ ogelega egwu ụmụ agwụegwulu ka m na-egwulu n'ezi a na-egwu osi na mmiri eziokwu na mmiri egwu ilo ọrụ obodo bịa gbala egwu mụ na ndị mmiri fabiala m egwunu ọnwụ ogelega ududomodu ụlọ
ọkwa mmadụ ka m na-akpọdị n'egwu ma kpọnụ Dakata si mụ kelelu ya nnekwute ọgwụ adị ya ịnwalekwa The Big Sakizi agbamụlọ ekwulu gị maọbụ akwọzi n'ezi enyi gị ego mgbelekwa na-akpọ gị n'egwu odogwu Dakata si mụ kelegwu odogwu agbamụlọ ararụ gị ijide Dakata si mụ kelekwulu ya nnekwute ọgwụ adị ya na mkpọba The Expensive Jokilo odogwu agbamụlọ ekwulu gị ọnwụ ala nwere ka isi eje mgbelekwa na-akpọ gị n'egwu ijide ọgịlịga ijele mụọ ududo mọdụ ọlọ odogwu mmanwụ ọgịlịga udo egbe ndị nsọ ijide ego jeli ije mmọnwụ odogwu nọrọ ifide sabi ma na onye nnekwu ego mgbelekwa na-akpọ gị n'egwu telefọ ọgịlịga ududo mọdụ ọlọ erabakwa ngọga bọsụ mmọnwụ odogwu nọrọ ifide mgbelekwa na-akpọ gị n'egwu bịa yiri ngwara erabakwa n'ọkwa CEO of Gratitude Foundation ọgịlịga ijelebu ije egwu erabakwa ngọga bọsụ bụ mmọnwụ odogwu na-abịakwa mụ ka m gụbakwa ngọga onye nnekwu ego mgbelekwa na-akpọ gị n'egwu mụ ma ngụbakwa odogwu bụ enyi nwa mgbelekwanụ na-akpọ gị n'egwu ma ngụbekwe arọ ijele mụọ ududo mmadụ ọlọ ka m gụbakwa amgụba jele mgbelekwa egwumegwumegwumeli ijụwakpo ma mebule gbawebule gwumo ka m kele nnekwu odogwu ijele mgbelekwa ududo mmadụ olo ka m rabakwa Kristiano nnekwu mmọnwụ ọgbaji ije mmiri n'ọkwa CEO of Liquors nnekwu paya ndị egwu mmọnwụ bịa ilegwu odogwu ka m rabakwa ijele mụọ ududo mmadụ ọlọ mọnwụde ijelebu ijelegwu ọkpọ mmadụ ga-eji agazile nụ Investor na-egwu odogwu Investor palọ ọnụ egwu Investor lumeke na-eji mmanwụ n'ọbịa gbalị megwuru dị nwalekwa Enugwu ugwu ka isi eje aka na-enye asawa ọdụ anyị ka mgbuekwe ijelebu ijelegwu agụbegwulu ka m ekwule ka ngwụbakwa ọgịlịga ududo mmadụ ọlọ ka m rabakwa ma mebuli gbarụrụle kwumo ka m kele nnekwu onye amụma Chukwu emerie ọrịfide ka isi eje Chukwu emerie nke ọka mmụọ bịa yiri mmụọ ịnwalekwa ijelebi iji egwu agwa egwu m ka m etizile ndị etini atali m ogbu ole akwa mmụọ ka m na-akwadile egwu onye mmadụ ya gasị m kelekwolo ya nlekwute ọkwa dị ya ama kingi last man standing gbalụ na Lekki mgbelekwa na-akpọ gị n'egwu ama gị nke bịa gbala egwu ijele mụ mgbelekwa ọgịlịga ududo mmadụ ọlọ mmanwụ eze Chinedu mgbelekwa na-akpọ gị n'egwu eduleshọnụ na Cameroon ka isi ejelu mgbelekwa ijelebu iji egwu ọkwa mmadụ ka m na-akpụdịle egwu ma mmanwụ Dakata si mụ kele gị mmụọ na-agwa ya igiligi odogwu aichifakụ niile nna mgbelekwa na-akpọ gị n'egwu Dakata si mụ kelelu gị nnekwute ọgwụ gị ya ịnwalekwa n'ọkwa gị bụ ofu onye Almighty Sako CEO Isako Luxury Rising Store Nigeria Limited odogwu ọgịlịga ijele mụọ mgbelekwa ara mụọ ka m gụbakwa agwa egwu m ka m na-etili n'uchikelu ụwa mụnwụde ka m nabakwa ududo mmadụ ọlọ agwa mmadụ ka m na-etilile egwu etinu ijele mụọ ọgịlịga ijele mụọ egwu ọmụọ ka m nabakwa ndị egwu m ndị ma ma ịghọta ịgbamụlọ ekwulu gị ka m gụbakwa onye lụsọlụ
na-abịa ọzọ ka m gụbakwa yabe bụ ka na-eme mbido mgbịlịgba ịgba ige m ka m gụbakwa ijele mụọ ọgịlịga mgbịlịgba rapụ mọnwụde egwu mana ijele bụ ije egwu mọnwụde lẹ́nu onye na-eme ka si eme Italian jagada mọnwụde odogwu na ọdị ifide ọbụzi gwọmọ na agụlụ egwu mọnwụde Men wey get money, they know they do cho. You know nigga full evidence. I go lie for you. If you don't we want. You know say na men dey bunye. It's money movement, you're nothing. Men will wait. Heavyweight, don't
No cha-cha-cha. It's money movement, you're nothing. Men will wait. Heavyweight men, no be normal men. I go die for you. No cha-cha-cha. It's money movement, you're nothing. Men will wait. Heavyweight, oh. I go die for you. My men are billionaires, go and verify. Les men akwado sigo. I got to go ready. Convoy akulugo. Eduzi achalugo diawe loche. Enu moke kone beja. Moke budala mija. Poverty bekadina moke odogu. Iwaluwe. Some people say to like money. Some people say to praise money. I like it, Kamego. I want to ask a question, brother. Rolls Royce on a sogging song. I do not let Lamborghini on a sogging song. Baby girl, soft life on a sogging song. your private jet. Abunye the sugar no igabu. Money minus life. Life minus money. How do I feel? Is equal to hellfire. But they can collaborate together. It's a collab of something, brother. It's a collab. Money and life na collab. Men wey get money, they know they do cha-cha-cha. Speak louder than voice. Ilanya nigga full evidence. I go lie for you. If you hear we want. You know say na men dey bunye. Movement, eh? This money movement, you're nothing. Men will do it. Heavyweight, oh, clear. No cha-cha-cha. It's money movement, you're nothing. Men will do it. Heavyweight, oh. I go die for you. I have to go walk out your transfer, guys.
Mr. Chinedu esiri m afọ atọ nwanne onye ego Mr. Chimachi ga-esie ike ọha mba Mr. Somadi n'ọnwụ mere ya tupu o mee kedu maka Polo Deni Igbo Pọfe Ebonyi Fesọn Mr. John Ezeobi akụ abata Lomis Kebụs nwoke na nkụji egbe na achịrị na mpa ịkpọta na Ghana Jizọs boy onye ego Only nice wind etimụkwa ndụ ibu ụgbọ ọma na Holland mmiri ozuzo na-esi n'ifite n'ime eze Chief Emeka Rinsa kwụsị na Chinogili igwe nchio akụchi nyere n'udu bidele nduru ọzọmatinsi osi Amanda Ventures onye chimere eze n'udu bi makere pie All the rubbies in town. You went up for
akwụkwọ wee jebe ije awele ije mmiri ije anya bata anyị emebi fego ije awele ije mmiri anyị ije anya bata anyị emebi fego onye jere obodo oyibo bute ike natara elu si na anyị tọ oyibo jere obodo oyibo gbara aka n'aka mgbe ụfọdụ jere ndụfe aba n'akịkọ ife anyị na-achọ n'obu $1,000 Olise kwena ka isi metata na mba anyị ga-eje ụlọ ike na n'ụlọ ọfọ ije awele ije mmiri ije anya bata anyị emebi fego ije awele ije mmiri anyị ije anya bata anyị emebi fego eje na-egburu ka isi ije onye jere na kabineji ya tụa na-efe 18 hours plus ebe anyị na-achọ ife ọma ife akpọrọ n'ụzọ n'olikakwa nke felu n'elu ịmakwa n'ọdị ogwu ife a na-ejela welu ka ọ dị mma anyị bute ike liju afọ kwuru n'ọkụ ọnwụ ike ma mfu anyị ise ekelere ya ma mfu anyị ise anyị ga-eje ụlọ ike na n'ụlọ ọfọ ije awele ije mmiri ije anya bata anyị emebi fego ije awele ije mmiri anyị ije anya bata anyị emebi fego eje na ma ijebe south eje na ma ijebe male anyị banye n'echiko anyị jebe Jakarta eje na kaina yo anyị nọ n'iru na UK anyị jebe America ije awele kaina yo Ireland Ivory Coast ije awele kaina yo Europe and Asia ije awele kaina yo Cotonou Togo Accra Ghana anyị na-eje maina na ije awele kaina yo Lagos na-eje ala Igbo na Africa eje na kaina yo n'isi ụmụ ADB akụrụ ọgọmọkọ obi ije awele kaina yo ndị ero Business Club Isenya Mmanto na mba Anambra Brothers ije awele kaina yo Elax 5 aside ije awele Genesis na TNF ije awele kaina yo F45 Rolls Royce ije awele Igbaga-Bi Friendship ije awele kaina yo isi ụmụ Igbo worldwide eje na kaina yo ọnwụ ike ma mfu anyị ekelere ya ma mfu anyị anyị ga-eje ụlọ ike na n'ụlọ ọfọ ife anyị na-ayọ n'Chukwu ga-eje ana ife anyị na-achọ na anyị ga-enweta obodo oyibo na anyị ga-eje n'ọnọdụ ọ dịrọ ka izi ncha inweta akwụkwọ ejebe awe ọ dịrọ ka izi ncha inweta akwụkwọ wee jebe ije awele ije mmiri ije anya bata anyị emebi fego ije awele ije mmiri anyị ije anya bata anyị emebi fego Don't studio on the beats.
ọcha gbaewa mụligbo oti egwu anya fuofe mụta ka mkpu okwu akọba si na Jizọs dị ọcha n'ọbụghị nwa Chukwu onye igbo ibu dị nwa ekwesịrị ka m jụọ gị mgbalịkwa kelelekwa mmọnwụ maga na mama utu na-emela omega nne mmiri ga-enwere igbo ọmalịcha nne mgbalịkwa ekeke n'ụwa ndụ ụjọbụ na-esi imejọ na mgbayalụ ode mmụọ na-agba ya mgbalịkwa igbo bakarịa abalịbobo mmụọ na-agba ya mgbe onye dị n'elu manọgọdịa na ụlọ na mgbalịkwa kaka mgbe kedịbụ n'ubi abụọ na-egwu alịla oge anyị na-ayọ maka ya malima na-eme mgbalịgba ndị ochechi ga anyị gela sisa kwefere ochechi nwere ọrụ eyi amụọrọ ụnagụ omume agbala bezu n'ọmọbala nwegbe jiri ebili na mgbayalụ ọtụtụ ụzọ agụ na-eji mmụọ na-eji ego mgbalịgba na mgbayalụ nne nwanyị mmiri uju mmụọ na-eji n'uwe gbululu na mgbayalụ kedu maka iji tete n'ọkwa nnegwu alụsị na mgbayalụ akwagalete bụ mmọnwụnụ igwe alụsị bizi n'ọbịa na mgbayalụ abalịbo oko mmụọ na-agwa ya kwude urumode mmụọ na-agwa ya mgbalịgba ndị egwu ndị ma mewọta ibe nwụrụ ka mbe kwụsịrị maka na-egweghị iwe ya mere ọbịa n'obi ọbịa n'ọnụ mgbalịgba onye lebelu Jizọs ka m jụọ gị kedu ife anyị ga-eme omenala Igbo na-arọpụ n'agụ mgbalịgba abalịbo oko mmụọ na-agwa ya kwude Igbo makarịa ode mmụọ na-agwa ya ilie Igbo makarịa ndị egwu ndị ma mewọta ya pasịkwa ka anyị na Igbo makarịa olo na-egwu anyị n'ọdị egwuregwu ma mebu na-ịgbakọ mgbalịgba ndị na-emelụ omerife tozuze ga-amali otu onye ji amali tozuze gwọbịa mali otu gwọbịa mali Is your boy DJ S Shine Best. Ichaka ịgba ndị ọcha alọchi lọlụ m ụwa bịa n'ihe na-ebu m egwu ego ndị ọcha ekpere ka anyị na-ekpe ahịhịa ka anyị na-ayọ ọfọ ka anyị na-agọla Chukwuolisa ka anyị na-ekpesalụ Chukwuolisa bunye anyị ego Olisado na nwa mụla m ga-eteti otu Chukwuolisado maka gbaka m mbọ n'ọgwụ ego nri ụfọdụ na-azụ afịa apasa ma elegala elegode na expenses akarịa Chukwuolisado
ego ndị ọcha ka anyị na-achọ Chukwu Olisa ya ka anyị ji bụrụ egwu anyị na-ayọga ya Chukwu Olisa anyị ada agbalụ Chukwu mba anabala anyị mba anyị ada agbalụ gị mba Chukwu Olisa do Chukwu amalụ m n'ibu nwoke Chukwu Olisa do Chukwu Olisa amakwalụ m n'ibu nwoke maka bọsị amụlụ nwoke na nwoke na ife na-eme Chukwu na nwoke na-afụju anya Chukwu Olisa do ayokoko ego ndị ọcha kwa ihe ọka anyị na-ayọ ego ndị ọcha ka anyị na-achọ Chukwu Olisa ego obodo etigo Chukwu Olisa bụ ya n'ike ayokoko men dey for street anasi famu anya ụtụtụ famu anya efifie famu anya Chukwu Olisa pana chego ọbụla ego obodo a ego igwe ka anyị na-achọ Chukwu ego igwe ka anyị na-achọ ego obodo pele Chukwu ego obodo Manda ego obodo Eliza Chukwu ọkwa ya ka anyị na-ayọ Chukwu Olisa ego ndị ọcha ka anyị na-ayọ ego Chiko ego Male ịmaka ego Hong Kong Kuwait ego igwe ego Chinko US dollar ka anyị na-ayọ Olisa gbanyela anya na BTC gbanyela anya na crypto Olisa do ayọ ka anyị na-ayọ. Is it a crime for us to always cash out? Our labor can never be in vain. Hear our prayer, O Lord. Amen. Ani kaina pesalu Chukwu Olisa kaina pesalu Chukwu Olisa kaina yo Bodolela ni lenu Weje bobodo Igbo to make mama proud, to make papa proud. Them they hustle day and night to do. Make ego ndị ọcha Vagabaza kana tokodo Chukwu Olisa do awele ka ina yo na nkonya neme anata ka egwu anibu anuba one story na two story Chukwu Olisa osola anyị nsọ my man anya ba moto Bugatti na formati Combo ya anyị ji aga Lamborghini Waiga na badori me Chukwu Olisa do Chukwu Olisa do Guys siti nyoku n'obodo Chukwu Olisa osolo fa nsọ Guys si gbapụ mmiri n'obodo Chukwu Olisa osolo fa nsọ Guys si zabozo bulini ego Chukwu Olisa osolo fa nsọ Chukwu Olisa ka guys si na-egwu ka guys si na-eme maka talk and do ọkwa n'ife onye melu can tell ayokoko Chitedu n'Igbo bụ na chipu ezi ịchaka ebulegwu ịchaka m ji bi ụwa ka mụ na-etelechi ntibi ya ọbụlegwu ịchaka m ji bi ụwa ka m na-etelechi ntibi ya ọbụlegwu Alochi lọlọmọ abịa dị o na-ebulu n'egwu ego ndị ọcha
maka onye na-eme biko onye tinye uchu ị na-azụ afịa biko tinye uchu ị na-alụ ọlụ oyibo ezi oyibo biko tinye uchu ị bụ dọkịta tinye uchu ị bụ barista tinye uchu ị na-afọgnaizi nwanne tinye uchu n'ọlụ a maka ọwọk na wọk ọlụlụ ị na-ego akwụ ụgwọ ịzọ ya ọlụ niile ego akwụ ụgwọ ọlụ niile ego akwụ ụgwọ maka obi roisi na-alụ egwu ezi ịchaka na-agụ egwu ifuga ọlụ anyị nọ na-agwụ ụgwọ ọlụ anyị nọ na-agwụ ụgwọ ego ndị ọcha ka anyị na-edizi ego ndị ọcha ka anyị na-edizi ya ka anyị ji ekene Chukwu onye ma na oge ego ndị ọcha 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 ayokoko Chukwu Olisa daalụ Chukwu Olisa daalụ na mmadụ abụlọchi Chukwu Olisa imeka na mmadụ abụlọchi ayọlụ Chukwu na-ekpele Chukwu Olisa weza anyị ekpele Chukwu Olisa ime na mmadụ abụlọchi ịma na mmadụ abụlọchi maka na ọ bụ na mmadụ wu Chukwu asị n'ọlụ eme asị na ọ bụ na mmadụ bụkwanụ Chukwu Olisa alụ eme akụ nwe njọkụ na nsube oyi m n'ife adụ anụ wutise mee na mmadụ abụlọchi Is your boy DJ S Shine Besser. I said, I took all this America and I'm